Ụmụ Igbo ana m ekenekwa na onye ukwu na-ekene onye nta. My people, I greet everybody. I'm here today again because of our brother Mathias Ezeaku Ejiofor. As you can see, on this my video, you will see the news on Arise News. On Sahara Reporter. You know, it's quite unfortunate. So it has gotten to this. I see a lot of you people jumping up and down, laughing, mocking Mathias Ezeaku Ejiofor for doing what exactly? If I may ask you people, what do you think that his crime is? What do you think? Because he criticized a man of God, or he's criticizing religious leaders, or he's criticizing Christianity, the way Christianity is functioning in our land, because he's telling these people to start telling our people the truth. Tell our people that the government is the problem, not any wish in your village, not your uncle, not your mother, or all this garbage. That is what you think that his crime is. That is why you are jubilating, all of you. I see one of our sister talking. Mathias has the most toxic followers on Facebook. Are you kidding me? Okay. If you hear Mathias yesterday being Sunday, can't you remember that some of our people who bundi Igbo be confirm hypocrite? Video yesterday concerning this issue. Also, about Nigerian police, that Nigeria is bigger than this drama. If a man committee no one have invite, then let that person honor the invitation. Then obviously no one have melody or that is only the invitation honor, then you can take action. Then as a Nigerian person, let me tell you something. You know, mad problem. If you know that no, if you're mad, whosoever you may be, whether you're a man of God, a pastor, a reverend, or you so quiet, but have one court, let that person come, that is serve that person paper from court. Not using police to intimidate people. I'm some of you wanna jump, you are mocking this your brother, an Igbo man, Igbo. Then some of you on social media neighboring me. I join this and then get repeat this question again. Can you feel the far from Mathias Ezeaku now? Bo our brother bo Mazen Nan the Kanu Ekupelo. Actually, I'm okay. In I from Mathias Mazen Nan the Kanu Ekupelo. But who mean na condemn this young guy na social media? But the same one they praise in Nan the Kanu. He went as someone a hypocrite. All of you na condemn na Mathias Melenka, Oji Apalendoka, Oji Emenka. Man in a corona the Kanaka, then in a someone a hypocrite. I sleepy don't know why Ezeaku. Time has come for every one of us to start telling ourselves the gospel truth. Can you ever cry, Mathias? Or Tata Kayan, but none they cannot you know how criminals no land they can. Oh yeah, these people criminals. Anybody before. What did you say? Or because of no Mathias?
unu nwa bụ ndị Zion wee na-ejubilate. Ebuka, o nwere ihe m na-ajụ unu. Ebuka Obi bụ onye Igbo, Mathias onye Igbo, emesịa ya pụtara n'isi anya na-eme selense meremere n'ihi kwampụtụ n'azụ. A na-eme anyị nke a na-eme anyị nke a, mana anyị nwa na-emekwa onwe anyị. Kedu ihe a na-azọ na ihe a? Ihe a na-azọ ihe a bụ religion. Remove this religion. M na-agwa unu, keep religion aside. Anyị bụ ndị Igbo ka anyị bụ. Mathias pụta kwuo okwu si kwụsị fake miracle, which is that na if you have your common sense na-elizi nka human being, ị ma na ihe niile anyị na-afụ wa abrakata aba, pure fake. Because of na our government nwe ka our government si dị, ndị a wee na-use this thing na-take the advantage wee na-anyụ na ịkpakwu. Then this young man will wepụta onwe ya to save you. Unu ji akwụ ụgwọ wee nọ na social media na-ama ọkụ ya. Kedu ihe ha gwara unu? Kpọọ ofu onye na village gị, pastọ gị ahụ hiri go, kpụrụ isi, dara ogbe, kụrụ ngwụlọ. Name one person up to today onwebele onye prove ya. Isi na ịbụ pastọ, bụrụ man of God, bụrụ level onye so gị bụrụ. Isi na Mathias nwere ife o mee gị, ọ na o nwere ka o si kparịa gị, ma na o nwere ka o si bo gị ebubo. Why don't you serve him paper from court than this drama? To the extent na esi m na ịbụ man of God, ma ọ bụrụgolu na ihe a mere Mathias no from unu nwa bụ ndị ụka ka o si, according to ihe Sahara Reporter dere ebe a. To the extent na agbara mmadụ egbe. Then kedu ihe isi m na ịbụ onye akwa ifo some of you na-akọghịrị ihe a unu na-akọ na social media. Ka m gwa gị eziokwu, if at last o wee mechaa Mathias wee pụta ije by special grace of Almighty Creator, o wee bụ that na ihe a bụ eziokwu, i wee bụ na ịbụ human being na ba ana Igbo anyị wee na-akọ akụkọ pastọ sị gị pastọ asụrụ gị, that there is something wrong with you in your brain. The same pastor ga-agwa gị hapụrụ Chineke na ọ ya anụ ọgụ. The same pastor ga-agwa gị ya maa gị side a gị sabe side ya. The same pastor ga-agwa gị na o nwere power. The same pastor ka ọ ga-abụzi time ya luo, ọ chọba polisi, chọba ihe practical abi, and again nwa aka bụrụ mụmụ na-amanye elu na social media na-akụ aka. Let me tell you something. Ekwubugo m before. Ọkụkọ ọbụla na-amụ amụ ebe a na-abụ ọkwa, ya cheta na etu esi abụ ọkwa ka esi abụ ọkụkọ. Olubele tọnụ gị, mbọsị oge elu tọnụ gị, ka ị ga-aghọta that injustice to one is injustice to all. It doesn't matter who is involved. He may disagree with Mathias' approach, but 80-90% of what Mathias is preaching is nothing but the truth. Ịchọ ikwete, ịchọ happy. Agbago m gị ebe a kwukwu before, and I'm na-ekwukwu again. Those of you who criticize Mathias today, all niile na-akpọ Maazị Nnamdi Kanu Messiah, right? Kedu ụdị afa a na-akpọ n'ọnụ, ụdị ihe a na-akpọ akpọ? I anụbere from Maazị Nnamdi Kanu, but up to today we still respect and value him. Then the same you, and that is your man of God, na-ekwu okwu Nnamdi Kanu, they are against Mathias. Ndị Igbo si atọ bụ ụtọ, si wepụ aghụghọ. That is why anyị ji wee gwa unu so that na-abịa n'ala Igbo anyị nwere a lot of psychophant, hypocrites everywhere. You are rejoicing because of your brother problem. Isi m na ịbụ ezigbo mmadụ, echi na ịpụta isi m na ịbụ onye Igbo, mbụrụ onye Igbo.
ihe many of ndị be anyị na-ekpe ekpere bụ downfall of their brother ka ha nwee ike welie wee trend ọ dị mma. Abịa kpụrụ Mathias agbara mmadụ egbe, onye ahụ agbara egbe nwere family, mana ị nọ na social media na-akọ rubbish because na o metụtabere gị. Nsogbu adịlọ. Mana otu ihe ka m nwere igwu unu ebe a, mkpụrụ ọbụla onye kụrụ n'ụwa ka ọ ga-aghọrọ. O mere n'izu, ọ ga-eme n'ọnwa. Go and mark today's date. Gwefuru meseji a Mathias na-agwa unu niile wee na-akọ ife unu na-akọ. Don't worry. Ọ ga-ejecha pụta. What does not kill a man make him stronger. Ọ bụ na ị mara ya tata, mara ya taa. Igwe niile jekọ n'ụzọ, onye ọbụla furu igwe ga-ana ana. Mana akwa ifo problem a unu na-achọ iko. Ifo problem a unu na-achọ iko. Onye agbakwa n'ọsọ ma ose etie. Onye agba n'ọsọ mgbe ọ ga-ese eti. Ka nlapụ ikwu much, mana Chineke mee ebere ka ọ hapụ ịbụ onye a na-atụ aka at this such thing. Ịpụta na social media na-amụ Mathias amụ, na-akọ ferefere. I will repeat it again. Read my list. I will repeat it again. Echo, go back and listen all broadcasts from Mazi Nnamdi Kanu. He once criticized pastors and churches and religious leaders, and none of you said him. Mana kịta olu na atọ ọnụ Mathias unu ma na unu na-ekwu okwu unu ihe criticize nwe unu ga-agwa nwunye na ọ na-eme deformation of character na ọ na-ebo mmadụ allegation. Ndị niile bolu mmadụ allegation na-eji brain ya wee bunata Mazi Nnamdi Kanu. What have you people said about it? Ndị hypocrite, ndị mere n'ihu kwamputu n'azụ, ndị eye service, ndị soro mmụọ gbuo soro mmadụ bi unu akwa. Ọ ihe some of you people bụ. Mathias bụ a human being ka ọ bụ. Ọ dịrọ perfect. Whether you like the message or not, what he's saying is nothing but the truth. Kunu stop ihe a unu na-eme. Ọmandujekwa anyị anywhere. Ọmanduje anyị anywhere. Because o nwere ike mgbe ọ ga-eset. Afọ m ihe our brother bụ Uche Mofo na-akọ. Ya just nnọọ na-ege ihe niile ahụ nọ na-akọ. Achọrọ m ikwu okwu. Ọkwa the same people. A lot of our people nwụgoro because of their this thing. Let me stop here. But o wee mekata wee bụ nọ na ihe buru Mathias nọ because of ihe o because of okwu ọ na-ekwu. Ema na alụ ume. Mekata mesịa wee bụ nọ because of okwu Mathias na-ekwu ka eji wee bịa buru ya gbasara ihe gbasara ndị ụka maka ị na-perform fake miracle ma ọ na ya kpọrọ mmadụ criminal. Go and ask question the meaning of criminality. Ihe criminal stand for. Onye gụrụ gị wayo bụ onye oshi. Onye tụrụ gị ashị wee na-enye gị something ekwesịrị ekwesị bụ onye oshi. Onye pụtara na-agwa gị ihe adị eme exist bụ ezigbo onye oshi ka onye ahụ bụ. Ọ bụkwa na ị mara ya tata mara ya. If you like, you keep on jumping up and down. But last, igwe niile jekọ n'ụzọ. The day reality will counter you, then you will understand. I don't have much to say, but all I'm pleading it for is ndị police ji Mathias Ezeaku Ejiofor aka ọbụla ji no matter what, we are pleading for his release.
ọ bụgodu that na o nwere ife o mee si kpọpụta ya court amara na ife aka o mee. Some of you na-eje na-akọsi ya unu akọsi na hide under police, then if you dey that na gị na Mathias nwere problem, why don't you show yourself that I have problem with you? You say something like this against me, you write a petition against Mathias, let Mathias come and defend himself, than this kind of drama to the extent of na mmadụ agbara mmadụ egbe die. I pity some of our people. I pity some of our people because Chineke meela anyị ebere Chineke meela anyị ebere. Kwefuru ihe a mere yesterday kụzikwere m another thing between anyị nwa bụ ndị Igbo. Between anyị nwa bụ ndị Igbo. Some of us pụta like this. Anyị ada like ikwu okwu Ichukwu sere yesterday. Mathias nwere ike o nwere ihe igwe okwu. Fine and good. Then why don't you see onye ahụ okwu chọrọ? Why can't onye ahụ ịpụta sị I write a petition against you, you say so thing against me, you have to come and prove it in court. Right? It's a pity for some of you. Kana aka akụkọ pastor na bai. Onye nọkata because of na ọlụ adịla onye nọkata patapata or jump into pastor say Baba Jesus eji deceive unu. Because the most fastest way you can grow in Nigeria today, but just start mentioning the name of Jesus and start performing one drama or the other. Members will full everywhere because onye ọbụla nwere problem na onye ọbụla nwere problem na ba is either financial or na onye a na-achọ nwa ma ọ bụ na olu n'oge ọ ya anụ dị ọfụlọ dị ma ọ na olu n'oge ọ ya anụ nwaanyị ọfụlọ nwaanyị ma ọ bụ na o nwere one sickness or the other. Ihe anyị na-ebu ihe na-ebugharị ndị be anyị bụ ọ bụ that na our government na-provide the 90% of ihe a niile. Ihe anyị na-enwe good hospital, nwee good education system bụ that na onye gụcha akwụkwọ nweta ọrụ, nwee the major things masses needed. Kedu ihe mmadụ na-achọ na chọọchị ga-eme? Ekwubugo m ihe assume that na your own church, na your own village, ọ bụ na enwere company na ebe ahụ na-akwụgo $500 per month, nwere ife ị na-ejeri crusade. I pray that Mathias will go and come back. Aka ọbụla ji Mathias lapụkwa Mathias, because like I said, what does not kill a man make him stronger. Ma ọ bụrụ na o mechaa bụ na aka ndị ụka dị na ihe a mee Mathias, ịma na unu ete n'utu unu nshi na aka nshi unu, aka si na aja unu aba n'ụlọ ọnụ, because na ebe ọbụla a na-agwa nshi anya odo ose a na-akpa nso ebe ahụ. Omeife jide ọfọ ka ideji awana ile ọma ka eju na-eji aga n'ogwu. In our country Nigeria enwere ihe a na-akpọ freedom of speech. If you that na onye kwuru okwu nwere ihe ọ gwara gị na allegation ka o boro gị, take that person to court, not use hide under police na pray this kind of drama I for yesterday. Ihe ahụ bụ the ihe a na-akpọ all the very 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 wrong and bad. And I pray that our dear police IG will do something.